Ndewo na Igbo ndị ọma njem ọnụ. Ana m ekene nwoke na-ekene nwaanyị na-asị nke onye chiri ya zere. Aka m bụkwa onye nke gị nwada gbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agbasi afọ ike, anyị na-arụkọ ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala Igbo, maka na omenala na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Eji m ohere a wee na-asị ka taata bụ nkwọ mara anyị mma. Ana m asị ka nkwọkọtara anyị ndụ, ka nkwọkọtara anyị udo, ka nkwọkọtara anyị agamnihu, ka nkwọkọtara anyị dị mma, ka nkwọkọtara anyị fevọ, kọtara anyị ha akụ na ihe enwe enwe, ka nkwọkọpụrụ anyị nke nwoke nke nwaanyị, ndị amụsụ ụmụ amụsụ mmadụ, ka nkwọkọpụrụ anyị ndị ajọ nsị na ndị ajọ aja. Asị m ka nkwọkọtara anyị ihe ọma, ka akara anyị jibe ụwa chakee, ka chi anyị bunie anyị elu, ka ezumezu anyị kwara anyị ụzọ ebe ụzọ na-adịrọ, ka a chụọrọ anyị ajọ mmụọ na ajọ mmadụ, ka anyị jere obodo n'ala obodo, ka anyị pụta ife dị ude, ka anyị zụọ ka afịa, bọsị nkwọ, bọsị eke, bọsị orie, bọsị afọ, n'ụbọchị na-anọ dị n'ala Igbo. Ise ise ise. Ekenekwa m ụmụ Igbo. E nwere isiokwu nji maka ya wee bịa taata. Ya bụ isiokwu nji maka ya wee bịa taata bụ iwu ọdịnala na mkpa ọ dị bụ na anyị ga na-edo iwu ọdịnala. Ndị ụka nwere ọtụtụ ihe a gụrụ mgbe anyị na-eje katikizim. Ihe a bụ maka ndị jegoro Katọlik. Anyị aghọta ihe mmiri by katikizmal klasị. Mgbe anyị na-eji ya, enwere ife a na-asị iwu nke Chukwu nke mbụ, abụ m na Chukwu gị enwekwa na Chukwu ọzọ belụsọ mụ. Nke abụọ, si na ọfụ mmadụ ibe gị n'anya. Nke ịtọ, sọpụrụ nna gị na nne gị. Nke ise, ga ebu n'ọchụ. Nke isi, ga anyị nọ. Nke asaa, ga ezu n'ori. Nke asatọ, ga-agba na-amasị megide mmadụ ibe gị. Nke itoolu, ga-edina na nwunye mmadụ ibe gị. O nwere ka esi ma ga-emekwana mmadụ ibe gị anya ukwu. I think I am correct on this. Yes, it's been years. Yes, actually. So, but I think I'm correct. Dịka ndị ụka si wee gụọ ya. Yes. Ihe ọbụla mmadụ na-eme eme nwere rules. Enwere law. Even if na Bible bịara sị na Old Testament, New Testament bịara sị na Old Testament during the time of Moses or John the Baptist, Moses, during the time of Moses na iwu ka eji wee na-ebi ndụ, mana kịtazi nọ amara ka eji ebi ndụ wee na-asị maka na ị ga-akwụọ n'akwụkwọ book New Testament ahụ na-enwekwara ebe ekwukwara okwu ọtụtụ okwu gbasara iwu. N'ihe a ka ị ga-eme, n'ihe a ka ị na-ama mme, n'ime ihe dị otu ọ dịrị gị mma, ime ya otu a ọ dịrị gị njọ. Onye ọ bụ gịnị? Iwu ka ọ bụ. O nwere ife ọbụla mmadụ na-eme n'ụwa na-enwere iwu na-achị ya. Iwu ọdịnala dị simple but very difficult to keep. Iwu ọdịnala dị simple but very very difficult to keep. Iwu ọdịnala nke mbụ, ihe gburu mmadụ n'ụdị ọbụla, n'ụzọ ọbụla, n'ụdị ọbụla, n'ụzọ ọbụla, egbukwana mmadụ, akwafukwana ọbara, etinyekwana aka n'ihe ọbụla ga-eme asị na isi onye apịalụ. Ọ bụrụ maka gịnị? Na itinyere aka, ma ọ na iso wee tụgharịrị ya, ma ọ nọghị o wetara ya bụ mma ma ọ bọtụ wee so onye ahụ, ma ọ na ị were ajọ ọgwụ wee gbuo mmadụ. Ihe ahụ iwu ọdịnala. You must not kill. You must not shed any human blood of any kind, even down to abortion. Nke ahụ ifili na ọsọsọ gị nwa bụ onye bụ afọ ime ya, ma ọ na ọsọsọ gị nwa na nwoke gị na ya mere ya maka ya. You know, when we talk about abortion, a lot of people they believe in abortion has to do with only single people. Ndị n'ụdị ka-eme abortion these days. Ndị n'ụdị ka-eme abortion these days. You must try as much as you can. Ọ naghị adị easy, but you must try as much as you can to desist from abortion. Ma gị nwa bụ nwoke, ma gị nwa bụ nwaanyị. Maka na mgbe gị nwa bụ nwoke mara na ọ bụrụ na ịtụ onye a ime, that you are not ready to keep your child with that person, why do you have to meet that person without protection? Mgbe ị na-meet nwaanyị without protection, ihe ọ pụtara bụ gịnị? You are ready to cater for whatever that happens, just as
though maybe gị na onye ahụ na-eme iti iwe buta infection, you're not going to leave it for another person. You are going to take responsibility of that infection ahụ ibu. You are going to spend your money, spend your time, try as much as you can in order to treat it and be well. So the same way, you should be ready to take full responsibility when you get someone pregnant. Abortion now, Mma akuzi ya as a topic on a good day. So you have to take responsibility of that imonya hadi. If you know you're not going to take responsibility of imonya hadi, do not meet her that protection. Likewise, now what's up with that protection? You know, we learn every day. These are some of the mistakes that many of us have made in the past. You understand? But the important thing is correcting the present and making sure that it doesn't happen in the future. Are you getting it? So, igbu mmadụ n'ụzọ ọbụla wụ nsọ n'ọdịnala. So, iyi edobe iwu ya. Gị nwa bụ onye chọrọ ka mgbọrọgwụ sie ike na ọdịnala Igbo. Analụ nwunye mmadụ nwunye ya, analụ nwunye mmadụ nwunye ya. Is it not, I just slept with her and she went home to her husband. Why are you sleeping with her? Is she your wife? You must not sleep with another man's wife. If you come to my place, ndị be anyị kwenyere that na ọwụ na m bụ onye amadi m ukehe, and then I am married to, okay, for instance, I am not even from Amadim, but Anom Dina Amadim ukehe. Then another guy from Amadim ukehe now came and slept with me. No mgbe ahụ ka ọ bụ arụ. Mana ọ bụrụ na otu anọ a na-anụ m Amadim, another person from Umuofiago, now I now had an affair with somebody from Umuofiago, but the same town, but different village. Also go ya bụrụ nwunye onye ọcha ka ịdị na arụ ka ọ bụ. Ọsọ ya bụrụ nwunye onye Hausa ka ịdị na arụ ka ọ bụ. Ọsọ ya bụrụ nwunye onye isi ojii ka ịdị na arụ ka ọ bụ. Arụ ka ọ bụ. So you must desist from sleeping with people's wives. You as a married woman, you must desist from staining yourself, from bringing curse upon yourself. Even if you believe in Jesus or you believe in whatever that you like, it will not still change the fact that aja anagata ga afufu. So, nke a iwu nke ọdịnala nke ịbụọ. Nke ịtọ, you must not take something that does not belong to you. Enwere otu arụsị ndị na ya. O nwere arụsị ndị na ya. You dare not ihe ịchọ iji wee chụọrọ ya aja ọ bụ na izutere ya ezute. Don't you even know that people na-eji ezu ọkụkọ mmadụ were eji achọrọ mmụọ aja? People na-ezu ego mmadụ eji ejiri atụ mmụọ aja. Ihe ịzụtara ezuta, maybe you stole that money and you used it to buy chicken or use it to buy drink to go and give to die, you will die. Maka gịnị? Arụ. So onye ọbụla chọrọ inweta ihe n'aka ndị ichie na ndị mbụ na ndị egede, n'aka arụsị, n'aka aja ana, n'anyanwụ na agbara, you must avoid these first three things mentioned. 4, but eating your blood relative. Like those people sleeping with their daughters, those mothers sleeping with their sons, those guys sleeping with their cousin sisters, those uncles sleeping with their nephews, those aunties sleeping with their with their niece, yes, those aunties sleeping with their nephews and all that. In fact, if you come to my village, there is Umunnam Ruka, a whole village, Kehatu, Umunnam. If you go to my village, we are 70%. Village Mburibu. Ebennam kan neku. We are 70% that. Enwere ike gị pụọ na township, somebody abịa gbado gị. Ọ wụrụ onye gị na ya si ofe ebe. But ọwụ na ụlọ ajụrụ ese webata n'ime ụlọ, ihie nwanne gị a na-achọba gị. So many of them have tried it. So many youths have tried it. Hapụgodi ya ahụ. Keka mmadụ ya esi wefu onye ọ laikere. Da anyị ebuka ka ekene ya. Mana ndị jikọrọ ya ejikọgo ya. Keka mmadụ ya esi wefu onye ọ laikere. Si ya anụ ya. Mmanụ ya. Let whatever that will happen. You know ya. Whatever happen. Or maybe you know onye ahụ. Isi nsi ya egburu a na efi. Ya egbu efi. Ga-eme nke a ka arapụ unu. That cause is still there.
So onye ọbụla na-eme omenala, ka anyị wepụgodu ndị na-eje ụka, maka na ihe mmadụ na-amara nwere ike ọ na-ata ya afụ mana ọ mara ya bụ na ọ mara ya, but you ihe nọ n'ime ị na-adakwa iwu ya, o nwere ka ọ dị. So you must not sleep with your blood relative. You must not. Arụ ya buru ibu. Ihe nji agụrụ ihe awụ n'ọtụtụ ndị mmadụ ihe a ji ha na-agbụ. Imirikiti ka o ji na-agbụ. This thing na-ekwu kịta. Imirikiti achụgo aja chụọ aja chụọ aja chụọ aja chụọ, but this very thing keep on holding them down. And it is a difficult something to confine ebe mmadụ nọ. N'igburu mmadụ, it's all difficult to confine n'ebe mmadụ nọ. N'idi na nwunye mmadụ is difficult now. N'ihiri nwanne gị is difficult. N'izuru oshi, a na-esigo onye ori, or a na-ahụghị azụ onye ori, or is difficult. But no matter how, try to confide in your what do I call it? In your dibia, do I say gwagodu dibia gị or your spiritual director? Gwagodi ya. See if that person have solution. Even if that person cannot do it directly, the person may refer you to someone that can help you and do it better and well. Iwu Odinani. Ụmụ nwanyị na-ehi nwanyị ibe ha, ndị lile ka ogene ka a na-akpọ ha. Sleeping with your fellow woman is an abomination. Sleeping with your fellow woman is an abomination in our tradition and our culture. Nwanyị anaghị ehi nwanyị. Ihe a na-asị na social media, allow him to live her life. She's living her life. He's living his life. He's doing this, he's doing that. Mana onye ahụ nọ na-arụ. Ma gị nwa nọ na social media na support that thing, the thing automatically you are attracting that negative energy upon yourself. Believe me, it is not everything that you see on social media. You must not comment. A lot of people are even suffering today because of what they have commented on social media. Because you bought data and you bought phone, you think you can comment to any post that you see. Even when you know that that thing is bad, you still comment to crown that thing that is evil to be good. You must not comment. The same way that we human beings operate, even some spirits operate such way. I can tell you that a lot of pictures and people you see on social media are not human beings. Just like when you go to market, if you want to find out if this thing I'm telling you is truth, Monday till night, Okurana 5, Jena Fianoro. Watch about people gonna up with Jabba Moto. Watch how the way I feel we empty. You will not know, but everybody will go. People that will disappear will disappear. According to social media, you don't comment on everything info. When you are seeing wickedness being melted upon somebody, you support Oya. Because maybe you don't like the other person's face or you like the other person's face. Anyway, so that is by the way. So, ihe nnachi kwubu nwaanyị ihe nwaanyị bịa is bad. And when you see a lesbian, when you see them, especially in the lesbian couple or whatever, lesbian lovers or gay couple, whatever, and now you are clapping for them, you are bringing that negative energy upon yourself. You are supporting it. And you know it's evil. You are supporting it. So you are bringing it upon yourself. But I'm not saying you must go there and comment and insult them. Leave them. You must not comment in this kind of situation. But do not go and bring curse upon yourself. So if you are engaging, if you are feeling that as a woman, you are feeling that now you are being betrayed for some time, maybe guys have betrayed you, they have disappointed you, many promised you marriage and they end up not marrying you, or that
or okay, or that you are married before, you felt heartbroken and you don't want to marry again, and for that reason you want to bring yourself as low as going into lesbianism. My sister, you must cleanse yourself. You must. My brother, you must cleanse yourself. Obucho. Or you would nana you get ya. I'm sorry to say this. Do you know that a prostitute is better than a lesbian? Do you know that a prostitute is better than a lesbian? Mana ihe onye ashawo gị na-akọndem ya. Ị mara na onye ashawo ka onye na-eme lesbian mma? Yes. Mgbe gboo a na-agba ashawo. Even my grandfather that I know na-agwọrọ ndị mmadụ ọgwụ ashawo ịpụta afịa ga na-ere. Yes, I know about this. But lesbianism, I am not trying to say that going to do prostitution is a good lifestyle, no. But even a prostitution, enwekwara some things say dịkwa na that one. But ihe ọbụla dị Igbo ofu ka mma. But none of them is a good lifestyle for one to be living. Ọ maka gị nwa bụ onye na-arụ aka na asị, after all, I have only one girl that I'm doing it with. What about her that she's doing prostitution? She's better than you before the spirit and before the gods. She's better than you. Gị nwa bụ nwoke wụ gị na nwaanyị nọrọ, o nwere ebe ọbụla na-atọ ya ụtọ imiti ya na ụrọ n'ike nsị. Gị nwa bụ nwaanyị gị na nwoke nọrọ, enwe ebe ọbụla na-atọ ya ụtọ ka emite gị na-abụrụ ike nsị makwa na arụ ka ị na-eme. Do you know that it's an abomination? And it brings a lot of negative energy on your part. And the kind of negative energy that it carries can hinder your whole time blessings. And there are so many things. So Iwu Odinani, you must keep it. Iwu Odinani kanko. But these are the ones I can list for now. You must keep it. Now, oburu na ikipu Iwu Odinani, kedu ihe ọ ga-emere gị? Ọ ga-eme gị ezigbo mmụọ abịa gị nso. Good spirits will come to you. And remember, when there are good spirits surrounding you, good people will come around you. Remember, when there are good spirits and good people around you, blessing will come to you. But when there are negative spirits around you, they can only attract evil people to you. And when they attract evil people to you, they will attract evil things to you. They will attract evil things to you. Ịmakwa na nwere ụdị ọgwụ ị agwọ as dike. O nwere ụdị ọgwụ ị agwọ. O nwere ụdị ọgwụ ị agwọ. Ime arụ emebie ya. Don't say etiri m ọgwụ n'arụ. Don't say etiri m ọgwụ. Don't go and say, after all, I've fortified myself. And you'll be doing like this, you'll be doing anyhow. Ịmakwa na ọwụ na ịbụ onye na-eme ọgọ before. Ka m just were nke anyị example. Ịwụ onye na-eme ọgọ before. Itinye ọgwụ n'arụ. Maybe people now, something started happening and you are like, I'll stop being kind to people because people are taking advantage of my kindness. Do you know that? Don't worry, call that kindness. We have power that protection dị gị n'arụ. And when you stop being kind, that protection will start going weak, to start as in going down. The power will start lessening. Just like when you are under the protection of a deity. Yes, just like when you are under a protection of a deity, because even if I can go ogunaru, monkey, you know, emego gidigia, all spirit now back that ogu, we gonna protect you. All spirit now back that ogu, we gonna protect you. Now, all no spirit now so is worry, and your occupation is stealing. Do you think that ogu are they active in your body? It will not be active. Ọwụrụ mmụọ na-asọ ọbara mmadụ nsọ,
And that is what you are now doing. Do you think that protection will still be active in you? The spirit will leave you and go. And you think that it is still there because you are seeing the mark, or because you are feeling that it is still there. Meanwhile, it has left you. Meanwhile, you are now empty, risking your life. The world we are into now is full of evil and wickedness. There are so many evil people that die that don't have rest, that are hovering around looking for people to possess. Looking for people to possess. So that they'll make sure you end up the same way they ended up. Don't you know about this? This is why you must be very careful. Isi na ị na-eme ọdịnala pụtakịrị na ọdịnala ba mmanwụ kwụrụ n'ụkwụ gị na-abụ. Isi na ị na-eme ọdịnala ịpụta ịkwụrụ n'ụkwụ gị na-abụ ikwuru ka odogwu na odogwu ka ịbụ. This is not where we do hide and seek. Odinana is not a hide and seek game. It is not a hide and seek game. A lot of people will commit sin, commit abomination. They will pray Psalm 51, or they will go to Father. Father will tell them, go and pray Rosely 10 decade, or go and pray 20 decade. They will go and pray. And they will go back next Sunday and they will receive Holy Communion because they believe that they have served their punishment. And that is why a lot of people bring that nonsense mentality and mindset down to tradition. Tradition is not somewhere na-ebighari aka. You must be upright in all your dealings. You must be upright in all your dealings. Onwero dibịa aja ana ọbụla, onwero dibịa ọdịnala na-etinye aka n'aja ife. Dibịa ọdịnala niile na-asọ arụ nsọ. Dibịa ọdịnala na-agwọ ọgwụ maka na ọgwụ abụrụ aja ife. Mana enwere ife a na-akpọ aja ọgwụ. When that person start doing aja ọgwụ, that is when aja anaghị akụgbu ya. Ọ bịara egbu mgbu onwe ya bụrụ aja ọgwụ, like you want to do back to sender to people planning evil to you. Let whatever they have planned for you go back to them. It's not a bad one. You want to do protection or Odeshi protection. It is not a bad one. You understand? So, but na nwaanyị sịrị gị na di ya na-agba n'iro, ịgba afa, ịchọpụta na maybe nwaanyị ahụ jiri ajọ omume ya wee chụpụ di ya. Or that it is in the nature of the man inwere onwe ya nwaanyị ebe a nwee ebe a. Iru anything against those two people wa ajọ ọgwụ. Nwa na-agwa gị ya. Iru anything against nwaanyị ahụ, nwoke ahụ, di nwaanyị ahụ na nwaanyị ọzọ ahụ ya na ya na-eme, ajọ ọgwụ ka ọ bụ. Onwere mgbe aja ana Igbo machibidoro nwoke ịnụ nwaanyị na-abụ, ma ịnụ nwaanyị ịtọ, ma ịnụ nwaanyị ịnọ. Ụka bụ ihe machibidoro nwoke ịnụ nwaanyị n'ọbụ n'ọjọọ. The best you can do for that person bụ ọ bụrụ na look at ebe ọ bụ na fault si gị n'aka, ịmara ihe ndị ahụ i mere, go and redo it, do it right. Mewe ka obi anọta. Then it only becomes a good ọgwụ ma ọ bụrụ na ị na-anya fụ na nwaanyị nke ọzọ ọ na-eso ji ọgwụ wee jide ya. Then eruwe ma na ọrụ eji ọfụ arụ. Itinyewe separation n'etiti ha na-abụ, maybe ọgwụ onye nke ọzọ ji wee jide nwoke a. Ị mara na ọrụ eji ọfụ arụ. So dịka onye ọdịnala, a lot of people don't even come down to ọdịnala unless they have evil agenda to carry on. I have seen people coming to me, they are not even interested in Alpha.
They don't even want to know what the spirit is saying about them. All they want is that they want to get this. Enwere dibịa na-arụ ya. Enwere ndị dibịa na-arụ ya, mana ọ bụrụ dibịa niile na-arụ ụdịka ọrụ ahụ. Mana ndị na-arụ ụdị ọrụ ahụ ha dịchaa ndụ tọọ jee cheki ebe ha, if at all they will end well. Go and check the family, his children. Look at their lives. Ajọ ife abụrụ n'ọdịnala Igbo. Ị ga-edonata iwu ọdịnala tupu ị nweghị na inwe mgbọrọgwụ siri ike, ezigbo mmụọ abịa gị n'arụ. Ịbagodo mmọnwụ ịbara akwụrụ straight. Ifunu bụ ebe mmadụ ji esi ka o je banye n'arụsị na ọ chọrọ ịbanye otu arụsị dị otu a. Iruo, ha nwere ike agbachi gị na dibịa nkịtị. Unu mecha mmụọ bounce gị out spiritually. You may be thinking that you have the protection of that deity, but you don't have it. Maka gịnị? Na mmụọ ahụ emerụ gịnị? Ọ chọrọ mmadụ dị ka gị. Iruru inyi, ịdị deti. O nwere ka ọ dị wụ n'ịnọ n'ọdịnala akwụghị ọkụrị mgbawa isi. O nwere ka ọ dị wụ n'ịnọ n'ọdịnala enye gị poison ọ baa gị arụ. O nwere ka ọ dị n'ịnọ n'ọdịnala ịpụta na public ma ịpụta enye gị nri ị na-atụ oge iri ya. O nwere ka ọ dị n'ịnọ n'ọdịnala itinyere gị poison na nri ma mfụ ya. O nwere ka ọ dị ebe a ebe mmụọ. Ikwusibi ike, ikuku gị na-esheki esheki. O nwere ka ọ dị. O nwere ka ọ dị n'ịnọ n'ọdịnala ichi ịna village na-atụ ụjọ. O nwere ka ọ dị. What is it that you are not doing well? Where have you committed evil against the gods and the goddesses of the land? Go and make amends. Seek for their protection. Anaghị agba aka ejide ife na-ata arụ. Dere m ozi na my WhatsApp number na 07037311663. Ma ọ kpọọ m na 09166911575. Ma ọ bụ na ị chọrọ ka agbara gị afa ma ọ rụọrọ gị ọrụ mmụọ. Ndewo.